mmadụ 20 dị na ndabrugo ndị emere dikin na Anglican Diocese of Awka. Ọ bụ Bishop Diocese na Archbishop Province of the Niger, Most Reverend Alexander Ibezim mere nke a. Ya bụ mmemme akpọrọ Ordination Service bụ nke mere na Chapel of Redemption Nnamdi Azikiwe University Awka na mmerube mmemme akpọrọ 3D Diaconate Ordination afro ndị bishop ma ndị ụkọchukwu ma ndị nọ na ngalaba nke ikpe nkwụmọtọ nke ya bụ diocese nke onye ndu ha bụ Chancellor Justice Oje Okeke. Ha niile bịara ya bụ mmemme. Amaka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Ndị ahụ echiri echichi dịka ndị ordinance bụ ndị ṅụrụ iyi dị iche iche dịka iyi ife Chineke na ndụ ha niile ma bụrụkwa ndị ga-erube isi wee nyere onye isi ha dịka Archbishop, bụrụkwa ndị ga-arụ ọrụ dịka ọgbụgbọ oku Kraịst si wee dị. Mgbe ọ na-ekwuzi okwu ka echisiri ndị ahụ echichi, Archbishop Ibezim kọwara na ndị a akpọrọ oku ịrụ ọrụ dịka ndị ordinance bụ ndị gagoro ihe ndị kwesịrị ka ha gaa na ọzụzụ ma bụrụkwa ndị Chineke rọpụtara ka alaeze ya wee na-abawanye ụba. Ọ lụtụrụ aka ma gwa ha na enwere ihe iju anya ma ihe isi ike dị na ịgbasa ozi ọma nke Kraịst ma tie ha aka n'obi na ha jisike tụkwasị Chineke obi n'ihi na ọ ga-agba ha ume n'ije ozi ahụ nke ọ kpọrọ ha. Na mbụri n'okwuchukwu ya ka onye duziri ndị a mgbe ha na-aga ule dị iche iche ma bụrụkwa onye kwuru okwuchukwu na ya bụ ordination bụ Venerable Chris Ogbodo, onye nke okwuchukwu ya kwudoro n'ụkwụ sị na enu ntọala okwute a ka m ga-alụ ụlọ ụka m. Kọwara ndị ụkọchukwu dịka ndị Chineke ji akpọrọ ngwaọrụ n'imezu ọkpụkpọ oku akpọrọ ha na ụlọ ụka ma sịkwazịa ndị a echiri echichi ka ha rụọ ọrụ dịka o si wee kwesị na otu Kraịst si wee tụziaka iji wee bụrụ ndị nke mejupụtara ebumnobi Chineke na ndụ ha. Onye president nke ọgalaba ụmụ nwanyị na Diocese nke Awka na Province nke Niger, Oliakụ Mata Ibezim, gwara ndị nwunye ndị a akpọrọ oku a ka ha bụrụ ndị nke na-arụ ọrụ dịka ọgbụgbọ oku di ha si wee dị n'ihi na akpọhitere ha na di ha na ya bụ ọrụ, si ha dị uchu ma dị ike n'ekpere ma bụrụ ndị nke a ga na-enwomiri omume ha. Mgbe ọ na-anabatazi ndị a niile gbakọrọ ka onye acting vice chancellor Nnamdi Azikiwe University Awka Prọfesọ Carol Umobi siri n'ezie na Chineke ji Most Reverend Ibezim alụ ọrụ n'ihi na ọ na-aga n'iru na-akụtara Chineke mkpụrụ obi ma na-enwetazi ihe mgbanwe dị iche iche na ya bụ Awka Diocese. Mgbe ha na-ekwusizi okwu ka ndị a echiri echichi ọhụụ bụ Reverend Nwabunwanne Meekowulu, Chukwuka Izuwanne na Onyinye-Chukwu Ezue kwere nkwa na ha ga-ekwusa oziọma nke a na-akụ mmiri wee nye mba niile ma tọyatara Chineke mmadụ. Archbishop Ibezim mesịrị n'oge ahụ wee dọnyite Reverend Ezechukwu Mmadụ Abrochukwu, Sonny David Okechukwu yana Augustine Okonji n'ọkwa Canons nke Cathedral. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.